Odi maya na chetago kwa azụ n'ihe mmemme ụtụtụ ọma Anambra tata bụ Wednesday ụbọchị anyị ji akwalite ya bụ asụsụ Igbo. Ndị Anambra Broadcasting Service o nwere ihe lite anyị litere nke anyị si na anyị bụ the best radio station na South East na-akwalite asụsụ Igbo. Unu afụgonu ka anyị si eme na kwa ụbọchị Wednesday anyị na-anọ ebe a na-akwalite asụsụ Igbo ewe necha anya wee fụ na anyị na-agbani wee sị anyị bịa n'oturu nya bụ ugo. O nwezikwa ndị anyị na ha nọ na studio n'ụbọchị nke taa ndị bụ ha je butela anyị ya bụ ihe nlite ya bụ award anyị winitere. Anyị na afa ha bụ Roy Ekwunife. He is a broadcaster ọ na-alụ na ABS bụrụkwa onye na-anọkwa n'ihe ejije dị iche iche. Anyị na-asị gị nnọọ daalụ Roy Ekwunife aka ọkpụtọrọkpụ aka isi ego daalụ. Anyị nwezikwa ọya na-akpọ nwada Uju Egolum ọ na-alụkwa na ABS bụrụ onye isi ndị Igbo department na ABS. Anyị na-asị gị nnọọ daalụ ekene gị abụ m Oliakụ abụ m Oliakụ Uju Egolum dịka Roy selu aka ọkpụtọlọkpụ nke m bụ Ada dị ọra mma. Ekene gị daalụ. Ọ dị mma mụ na onye ogbo m ka nọzikwa ya nọnye ịnụgonu ka ya bụ ihe si wee na-ada. Ọ dị egwu ịma na obi bụ anyị saa aṅụrị na a na-ekwu na nke a mere ọzọ na-emekwa ewuru ndị oyibo asị na we keep winning. Anyị ga-aga n'iru na-anabata ya dịka ọ na-abịa maka na a sị na eto onye na nke o merụ ike wee dịkwa onye o wee na-aga n'iru na ngwa. Oriakụ Uju Egolum ka anyị bido kene n'ebe nọ ka kedu ka obi dị gị kedu ka obi dị gị na ị na-aga ịfụcha ụgbọgụrụ ịjụwa ihe na-amị anya obi atọka m maka ọdụrọkwa ofele ịma na onye jele eje ga-ama ihe eje maka na ebe anyị jele abụrụ Anambra steeti anyị jele Owerri wee luo ndị ụlọ mgbasa ozi ndị ọzọ nọ ma ndị na-ebipụta o ma ndị na-emepụta nke redio ma ndị na-emepụta nke TV ma ndị NTA ma ndị ebe dịgasị iche iche mana enecha anya wee sị nọ Anambra Broadcasting Service ABS. Ịgwa gị eziokwu anyị nwere n'arọ gara aga nwekwe n'arọ a nya o juru m anya. Ana m ekelekwu Chineke mmadụ nwere ike ọ na-eme ihe ọma mma na a na-afụ ya. Anyị mara na ndị a na-afụ anyị, anyị mara na ndị Igbo ọma na-afụ anyị maka na ha nọ n'obodo oyibo. Ndị nọ n'obodo oyibo bụ nsị ndị nọ na Naịjirịa nọ ABS ka a ga-enye. Mgbe anyị jụbaziri ka ezi ha sị na ha nwa nọ n'obodo oyibo na-esi n'ihe anyị na-eme na ABS wee na-amụ ihe na-eme n'ụwa na ụmụ ha nọ n'obodo oyibo na-anụzi asụsụ Igbo na-asụ ya na-aghọta ya maka na ọ na-aga ịsụ ọnya n'oyibo anyị asụ ọnya n'Igbo nye onye nụzi anyị n'oyibo ụmụ ha nụ ya n'oyibo ha nụkwakwa ya ka anyị sụrụ ya n'Igbo na ọ bụrụ nke mommy what is this nya nọrọ na-akọwa n'ọnụ ya na-asa listen oge ntị ọnụ ka anyị kwurie n'Igbo kwuo onye n'oyibo ndị nọ n'obodo oyibo ndị Igbo ọma ndị nọ n'obodo oyibo si ka enye ABS. Ọ dị mma Roy na ebe na-eri nọ ya bụ ihe nlite enwetara from ndị Igbo ọma. Kedu ime na ọ na-abụ na-ekwu maka award na Nigeria na-apụtasị na nominate some group of people apụtasị na onye alitere ya. Kedu ka ndị a si wee mee kedu criteria ha ji wee mebe ya bụ ihe nlite? Daalụ nwanyị ọma. Criteria eji wee mee nya criteria n'Igbo usoro eji wee mee bụ na ndị a bụ ndụ na-abụ maka asụsụ Igbo ka asụsụ Igbo gbe na-anwụ ma wee n'anya gbakwa otupụrụ anyị si na a na-aga ABS bido ọrụ asị in a tradition of carrying everybody along, this program will be coming to you in Igbo and in English. So anyị sụọ ya n'oyibo anyị sụọ ya n'Igbo. Onye nke bụ onye guzobere ya bụ Igbo ọma nọ n'isi ya kwuru na ya nọ wee na-ege redio na ya mara ABS na ya mara ihe ọbụla a na-eme ya wee na-ege redio o wee bụla ABS asụọ ya n'oyibo asụọ ya n'Igbo asụọ ya n'oyibo ya asụọ ya n'Igbo ya nwezie mmasị ị na-ege ya bụ igwe eji ekwu okwu
nke anyị ABS mmasị ahụ o nwezi ọ na-egezi wee sịwa na ndị ọnụnwa na anyị enyere ihe nrite n'aka ọrụ amaka so onye nwa bụ etu ezi iji wee lachaa gị ọnụ okwu Igbo iji wee lachaa ere ya ọnụ ọ sị na ebe izizi ya na wee ga-enye bụ n'obodo oyibo yes n'obodo oyibo ka ya nọ ya gbara ka ya si kpakọta aka tinyewe n'ọdaba masị ka ezi ebe na ihe na-emenụ ụtụtụ ọma kedu afa gị? Ụtụtụ ọma. akpụ m n'okwu n'ọnụ ọ sị na anyị asịzi ka ezi ebe bụ ka ihe na-emezi ka ndị ọ bụ n'obodo anyị bụ anyị ya nọ ya na-egezi a na-akpọ ABS na o nwere mgbe ya ji wee maa maka ABS mana ọ n'obodo oyibo a ka ya nọzi ga-echezie kpọgbu ụfọdụ ndị mmadụ sị ha sị ya na ọ dịbụ otu a na ya mara na ọ dị ya natazia jezie nnọọ pata ofu redio onye dọba na o nwere ka iwefie na ABS ya na-alara ụla anyị chọọ ka ya kọọla anyị ka esi agbasa ozi ya akọọla anyị maka na esigo na ABS wee mụta ya ọ dị mma anyị ga-alọghachi mana bikonu ihu na-ege bụ ABS na ịkwalite asụsụ Igbo nke melụ eji wee nye anyị okpotokpo onyinye na ọdịnso a wesị anyị gaa n'iru ka anyị na-akwalite asụsụ Igbo otu o si wee kwesị anyị ga-aga na studio ozugbo ka anyị wetala unu obere ihe onyonyo gbasalụ onyinye anwa enyere ABS. The managing director of ABS, Mr. Uchenwora, represented by Mrs. Ujuegolum, said the station will continue to promote Igbo language and culture in the society. In an opening remark, the chairman of the occasion and governor of Imo State, Owale Rochas Okorocha, represented by a professor of philosophy of language, Jerome Okonkwo, described Igbo language as the mother tongue of Igbos that should not be neglected. The founder of the Igbo Communication Link, Reverend G.C. Njoko, explained that the essence of the association is to uphold the failing Igbo culture through the word of God, while pointing out that broadcasting stations, schools, among others, are major avenues of promoting the language. Earlier in a lecture titled Negligence of Igbo Language in the Globalized World, a lecturer at the Avan Ikoku College of Education, Owerri, Mrs. Peace Valeze, said that Igbo language is not a thing to be relegated to the background because it is an identity and natural gift that must not be ignored. She reminded Igbo people to go back to their cultural and traditional way of living, which promotes love, unity, peace, and harmony, as well as encouraging progress. Also speaking, the special advisor to Governor ọ dị mma unu afụgonye nke a bụ ebe anọ wee mee ya bụ mmemme ibunye ABS okpotokpo onyinye gbasalụ ịkwalite asụsụ Igbo. Ngwarọ ka ịkọkenela anyị ebe anọ mee ihe a na ihe ọ dị gị ka ihe emelụ onwelụ n'ime asụsụ Igbo ya bụ ime ka ndị mmadụ ghọta mkpa ọ dị asụsụ ịkwalite asụsụ n'omenala Igbo. Ebe ọ nọ mee kpọmkwem bụ na Ọdụmegwu Ojukwu Center n'Imo State ya na Owerri. Owerri bụ no capital of Imo State ya isi obodo Imo State. Asụsụ a iwe o nwere imetụta na isu Igbo ihe ahazi bụ na o mere ndị Igbo tetekwa n'ụla. Ọ bụrụ na ị nara asụsụ Igbo na a na-aga ịpụta my mother told me we are from that village. Imani isoro imani iburu ezi nwa afọ Igbo. Onye ọcha ya asụ onye oyibo ọsụcha oyibo ọ bịakwa ebe a chọkwa isu Igbo. So oyibo bụ ibe eji eme mmekọrịta
ma ọ bụrụ na anyị nọgharịa ndị anara anụ Igbo nọrịa anyị sụọ oyibo mana elu anyị nọrọ abụrụ ndị Igbo ọkpụ na ndị Igbo gedegengengem anyị na-asụfu Igbo ma na Igbo bụ asụsụ anyị ma na anyị ya na-akwalite obodo anyị so na ihe o mee bụ na ọ kwalitere asụsụ Igbo ọ nwekwa ịmụ ihe mmụtacha dị ya ịma ebe bụ nebọ ọrụ akụzichakwuola anyị dị ya onye agbata obi gị asị na nnebọ onye na-enebọ isu okpo ma ọ sị na nnebọ m esu okpo ije pụta ọ sị na onye nnebọ ma abatakwa nke ahụ so o nwekwuru ọzọ enwere filọsọfị ịma abasị filọsọfị n'Igbo ntụmerịkọ ihe omimi ntụmerịkọ anyị mụtacha ndụ ebe ahụ enwe ụfọdụ okwu ndị Igbo ya afịakwala okwu oyibo na-afịarị ịtụgharị na Igbo anụ na-eso n'ihe na-eme n'oge ụfọdụ a na-asụ ya bụ Igbo ọ na-afịasị ya arụ anọkatakwa etinyeta ya oyibo o so n'ihe enebela anya ebe ahụ maka na ọkammụta nọ ebe ahụ maalụ maka asụsụ Igbo bụkwa onye echiri echiche etelie mmanụ ụkọchukwu ụka Katọlik ọ sị na asụsụ Igbo n'ihe o ji adị anyị ka ọ na-enye nsogbu bụ na anyị na-agbarapụ asụsụ anwa na ntụmịrịkọ ahụ o kwuru bụ echiche onye Igbo kedu ihe bụ ntụmịrịkọ asụsụ mmadụ bụ otu isi wee chenye n'asụsụ unu na ọ bụrụ na ị na-aghọta ya mgbe anyị sịrị ọkammụta ọ bụrụ ndị oyibo bịa sị anyị ọkammụta anyị nwachechelu na onye anwa agụgo akwụkwọ niile anyị na-eche na ọ gụchaghị ihe niile anwa a na-agụ ya ka eji tinyere ya ọkammụta anyị nọkwa ebe anwa ewee gosi ụdị akwa mmadụ ga-eyi ụdị ekike ị kwesịrị iyi ịbụrụ nwa agbọghọbịa kele ihe ị ga-eyi ịbụrụ nwa ikolobịa kele ihe ị ga-eyi ọ bụrụ na ị na-aga n'ụzọ ezute dịka nwa agbọghọbịa mmadụ ahụ kwesịrị isi gị na onye a bụ nwa agbọghọbịa mmadụ ekwesịrị isi gị na onye a bụ nne nwaanyị ihe oyi ka ị ga-eji ma ụmụ akwụkwọ nọkwu ebe anwa akụọlọ ha abịbịchịdị maka na anyị lozochaghị ọ dị mma hapụkwa anyị nwere ike kwuru na-abịa mana anyị nwere ọtụtụ ihe ndị ọzọ anyị nwere na nchịkọta kedu ndụmọdụ anyị nwere maka ndị be anyị gbasara ịkwalite asụsụ Igbo ike anya ndụmọdụ bụ ka anyị naghachi azụ ka anyị lote na mgbado ụkwụ anyị bụ be anyị onye kpọọ ọbịa mkpọkọrọ agbata obi eweli ekpo ntụ ọ bụ na ịfụ nwanne gị ghara isi ya nne kedu ka ị melepụtakwala ụla nwa na ifu gị ezi maka inwe ike na-asụli oyibo ghọtara ihe ị na-asụ mana amaka ọdịna sụọlụ mmadụ asụsụ bụ unu kọwalị anya ka o wee mara ihe ị na-ekwu ịsụchagodili ya oyibo sụnyegodili ya asụsụ bụ anya ka o wee dị mma Roy kedu ihe ị na-ekwu unu ekwere ka Igbo na maka onwe mgbe ndị BBC bịara mgbe na-ekwu na Hausa na-aga Yoruba na-aga na BBC African Service kedu ibe na-emezi Igbo so ka anyị niile tinye aka kwado asụsụ Igbo ka Igbo na-aga n'iru nọ ndị Igbo ka anyị bụ onye amara omenala bebe onye amara asụsụ obodo kedu ebe onye ahụ bụ nke nji wee mechaa ha Dalụ Roy Ekwunife na Uju Egolum n'isonyela anyị na ihe mmemme oge anyị kwuru maka ABS na ịkwalite asụsụ Igbo ọ dị mma anyị ga na-aga n'iru ịkwalite ịfụ na asụsụ anyị na omenala anyị anwụcha ka anyị aka mụ na nọnye ka nọkwa ya ọ dị mma biko apụkwana na anyị nwere ihe ndị ọzọ na-abịa ma ọ bụ na nke a gacha